Ọ chịrị nwabịa wetara ihe agba ọkụ, ọ tụrụ ọnụ. Ọ bụ ọjị ụtọ ukwu ka bụ ọjị ururu mere otuzere. Kaduna, you dey hear the thing wey dey say? You no dey hear Igbo. Kaduna. Ajị m ajị na uwe bụ ọjị ụtọ oke ka bụ ọjị ururu mere otuzere. Kaduna za. Ọba na-ewu ugwu. Ọba na-ewu ugwu. Ọba na-echere ka m kwuo okwu. Naanị na-eke mechin o. Iwere igwe eji agba ego chọrọ iji hụ ya. Ọ bụ na-eche ndụ. Ọ bụ na-eche ndụ. Ọ bụ na-eche ndụ. Ọ bụ mbala gị tọ buju okwu ahụ. Ọ bụ ekele gị. Eji ọkụ. Bọ̀dé wá níbẹ̀ làwọn ọmọ ọgbọ̀n èdè kẹ̀kẹ́. Igwe gbe echichi eto. N'dibẹ̀ làwọn ọgbọ̀n òwò. Ọbụna mma. Biko gara ebe a na-eti n'etiti. Aya kịta n'abalị n'ime mkpuke ma jiri ji ọkụ. Eze dịrị ọha. Eze dịrị ọha. Ime n'ibe abụrụ eze ndị ọha nke ndị dị ndụ ma bụrụ nke ndị ugwu. Ọ bụ ihe ọ bụ. Ebere ka mgbe okwu eji m ọjị n'aka. Maka o nwere mbịa nkorobịa ya taa. Kaduna. Nsị dị elu ihe kere eke nkịtị na nchịkwa ya abụọ n'azụ. Maka ọrụ ka gọvanọ erite olu imeju ya. Aga m jụọ ha ajụjụ si ha, o tiri nwa bịa ihe ma nwụta. Ọ bụ ọjị oke eke ka ọ bụ ọjị ururu bere otu ọ ga-ahụ mie ndokọta. Ị ga-ama akwa ya. Ọ na-eme ọ na-eme ọgba. Ekiri n'aka. Ọgba ni ma hụ ya taa. Gana ni ihe eji leta na-eri na-abịa ha na-eri na-abịa. Nene. Mana ege m agwa ha okwu. Maka ọkụkọ na-eri une otele na be jọjọ. Ime na-abịa nghọta ji ite n'aka. Biko nna m na-abago owuwe. Zigharigo na ibere mkpụrụ egwu. Nkọla nwa mbịa be ha biko na-ekwu ibere mkpụrụ egwu. Maka ọ bụ na ọjị, ọjị eji agọta na agọta ihe dị n'ime ya. Ọ tụrụ ono nọmba wan. Ọ tụrụ ono nọmba wan. Kaduna ịma na ekekwa ihe oriri mgbe gburugburu ezigbo ihu echekelere ahụ ịkwachagbu aka ọgbachagbuo ibere ga-emebe ibu mere aka mgbe ịkwọcha akwa. Ugwu ndụ egwu. Ibu na-achịgwa ọga na-eme aga na ọmụ n'otu n'ọnụ. Ọ tụrụ ọnụ ewere ya Aga m ndị ọjị n'aka. Ngwa ịkọta ọjị. Ọra na-abụta Ndị ma. Ka o mere. Mmụọ na isi. Ọ bụ eziokwu. Kaduna wara akpọtekwe. Ọkwa Kaduna wara. Akpọkpọtekwe. Mmụọ. Mmụọ na isi. Kaduna, Ọsọ mụ nwoke ga-ekwu okwu a. Wata m ọkụkọ ọcha nke idowere m. Ka m weta nke m dọnara bịara.